udo dịrị unu. Ekele m unu n'ọnụ ndị ozi, mana enwere m ajụjụ. Gịnị bụ ọrụ ndị ozi? Kedụkwa ndị bụ ndị ozi? Gịnị bụkwa ozi? Onyekwazi ka a na-ejere ozi? Ọ bụ ajụjụ wee nye mụ na gị na-abụ. Gee ntị nke ọma, maka na eji m okwu wee bịa n'ụbọchị nke taata. Okwu nke m ji bịa n'ụbọchị nke taata, isiokwu ya na-asị mmadụ ịmara onye ọ bụ. Ndị bekee sị na ọ bụ knowing who you are. Knowing who you are. Gị nwa ịmata onye bụ. O nweela mgbe ị nọkọtara na ndụ gị jụọ onwe gị ajụjụ sị, onye ka m bụ? Who am I? Onye ka m bụ? Nwa Chineke, gị onye na-ege m ntị n'ụbọchị taa, achọrọ m ka ị jụọ onwe gị ajụjụ a n'ebe ọ bụla ị nọ ugbu a. Jụọ onwe gị ajụjụ sị, onye ka mụ onwe m bụ? Maka ọ bụrụ na ị jụọ onwe gị ajụjụ a, nkọwa ya ga-abịa ngwa ngwa, maka na ị ga-amata onye gị onwe gị bụ, wee mara ihe ndị ị kwesịrị ime. Ọrụ ndị ozi, ndị na-ejere Chukwu Nna ozi, ọha maka a na-akpọ ndị ozi. Mmadụ ịmara onye ọ bụ, knowing who you are. Ọ ihe anyị bịara n'ụbọchị taata. Ọ bụ n'ihi na ị maghị onye ị bụ kpatara nwa agbọghọ ga-eji nọkata kwobiri n'ike wee nwụọ. Nwa okorobịa nọkata kwobiri n'ike wee nwụọ. Mmadụ dị ndụ na-erubeghị 100 years ekwobiri nwụọ. Maka gịnị? Maka na anyị amaghị ndị anyị bụ. Ọ bụkwazi n'ihi na anyị amaghị ndị anyị bụ yanwa kpatara nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa maọbụ mmadụ ọbụla ga-eji wee gụchaa akwụkwọ na ndụ a, bụrụ graduate, mana o mechaa ihe niile, gbagharịcha ihe niile, ọ bịa bụrụ ọkada na-agba, ọ bịa bụrụ keke nyaba, ndị nke nwaanyị ebido ahịa mbugharị na-agagharị. Maka gịnị? Maka na anyị amaghị onye anyị bụ. Anyị amaghị ndị anyị bụ. Ọ bụ n'ihi na anyị amaghị ndị anyị bụ ya kpatara o ji bụ na nwaanyị ga-alụ di, kwụọ na be di ya ọtụtụ ahụ, ọ gaghị amụ nwa. Ọ bụ ya kpatara nwaanyị ga-eji na-atụ ime, ọ na-amụ, ọ na-anwụ, ọ na-atụkwa, ọ na-amụ, ọ na-anwụ, ọ na-atụkwa. Maka na anyị amaghị ndị anyị bụ. Ọ bụ n'ihi na anyị amaghị ndị anyị bụ kpatara anyị ji enwe oke ndọgharị, ya bụ struggling. Anyị wee na-atazi afụfụ karịrị anyị. Anyị wee na-adọlizi ndọli nke karịrị anyị, maka na anyị amaghị ndị anyị bụ. Maka na achọrọ ka icheke n'echiche site na okpukpere dị iche iche nke anyị na-ekpe n'ụbọchị taata. Every day by day, ya bụ ụbọchị niile nke ndụ anyị, asụsụ ekpere ọhụrụ na-apụta. Asụsụ ekpere dị iche iche na-apụtasị. Ọ bụrụ nke ekpere taa ka a ga-ekpe echi. Ọ bụkwaghị nke ekpere n'ụlọ ekpere nke a ka a ga-ekpekwe n'ụlọ ekpere nke a echi na-abịa abịa. Holy Ghost fire apụtago. Ewee malite ikpe Holy Ghost fire. Ekpegide ya, kpegide ya, kpegide ya, kpegide ya, kpegide ya. Ọ dịbeghị mbọsị m fụrụ ọkụ gbagburu nsogbu anyị. Anyị na-anọgide na nsogbu a wee nwụrụ, maka na anyị amaghị ndị anyị bụ. Na-achọ solution from one house to the other, from one prayer house to the other. Holy Ghost fire na-arị nwanne ya elu. Ọ bụrụzie ya bụ sọsọ usoro ekpere anyị mana nsogbu anyị na-akawanye njọ site n'elu ruo n'ala. Ebidokwara n'arọ gara aga mgbe malitekwa ịnụkwasị Holy Ghost ya. Fire ahụ a na-ekwu ezurosi ya iji gosi gị na nsogbu ahụ na-akawanye njọ na-aga. Ewee chee na ọ bụ eme ya faya ya ọkụ ahụ ewee nwee ike pụta ebe ọ bụ na ọkụ apụtabere kemgbe. Ka anyị mara ndị anyị bụ, ka anyị nyere n'onwe anyị aka. Nke bụ eziokwu bụ na ndị ekpere a niile dị iche iche ha bụkwa ndị ozi. Ọ bụ ọrụ ndị ozi ka ha na-arụ. Mana ajụjụ m nwere bụ, kedu ihe mere ọ ga-eji bụrụ na eje n'ụlọ ekpere nke a fire destroying ministry? Ije na fire destroying ministry
ị nọ ebe ahụ nwee ihe na-achọ inwetaghị ya, isi ebe ahụ mapụ, ije na Holy Ghost Zone Ministry, iru ebe ahụ nọ ya nwee ihe na-achọ inwetaghị ya, ije na Destroy by Fire Ministry, ihe niile a bụche ume ekpere. Kedu ihe kpatara na a ga-ekpegide ihe niile a? Ị ga-ejikwa ume gị niile, ị ga-ejikwa ike gị niile, ị ga-ejikwa obi gị niile wee na-ekpe ekpere a, mana ikpe ya elu ikpe ya ala, ị gaghị ekpepụta onwe gị, ị gaghị ekpepụta onwe gị na nsogbu ji gị, ị gaghị agbanarị nsogbu ahụ. Gịnị kpatara ya? Ọ bụ n'ihi na anyị amaghị ndị anyị bụ. Mgbe ọbụla anyị ji wee mata ndị anyị bụ n'eziokwu, anyị ga-esi na nsogbu niile nke anyị nwere wee pụọ. Kedu ka anyị ga-esi wee mata ndị anyị bụ? Nwa Chineke, gee m ntị ọfụma. Ọ dị ọtụtụ ihe nke na-eme n'ụbọchị taa, nakwa ọtụtụ okwu ka a na-ekwugasị n'ụbọchị taa. Ọ dị ọtụtụ ihe nke a na-akpọgasị mmehie n'ụbọchị taa nke na-abụghị mmehie. Maka na ịgwa gị eziokwu, ọ bụ ebe amamihe mmadụ kwụsịrị, bụ ebe amamihe nke onye nwe anyị bụ Chukwu Okike Abịama bidoro. Achọrọ m ka m si na obere mkparịta ụbụbọ nke mụ na mmadụ ibe m nwekọrọ wee bata n'okwu m na-achọ ịgwa gị. Maka na ọ dị otu mgbe mụ na ụfọdụ ndị mmadụ nọkọrọ, ofu nwoke wee chọọ ka ọ bịa ka mụ na ya rụrịta ụka nke ndị bekee na-akpọ argument. O wee megide jụọ m sị m, nwaanyị, kedu ụka ị na-eje? Mgbe si ya na anaghị m eje ụka, na ọ Chukwu ka m na-efe. A sịrị m ya na anaghị m eje ụka, na ọ Chukwu ka m na-efe. O wee jụọ m ajụjụ sị m, kedụzi nke bụ na m anaghị eje ụka mana m na-efe Chukwu? Onye na-anaghị eje ụka si anya efe Chukwu? Nsị a na ana m efe Chukwu mana anaghị m eje ụka. Ọ sị m, nwaanyị, ya bụkwana na ịbụ onye ọgọ mmụọ, ya bụkwana na ịbụ onye ọgọ mmụọ, ọ bụkwa na ịbụ onye ọgọ mmụọ, chegharịkwa kịta maka na ị ga-alakwa ọkụ mmụọ. O nwerekwa onye ọgọ mmụọ ọbụla ga-anwa ala wee keta oke n'eluigwe. M wee chịa ọchị. Nwa Chineke, gee ntị, maka na a sị m ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nwa na-enweghị nne na na-amụta ihe. Maka na nwa na-enweghị nne enweghị onye ga-adụ ya ọdụ, mana mgbe nwa nwere nne, nne ya na-adụ ya nke ya, ya nwa bụ onye na-enweghị nne amata na ọ bụrụ na nne ya nọ na ọ bụ ihe a ka o kwesịrị ịgwa ya. Gee ntị na mkparịta ụka mụ na nwoke a, maka na ọ sị na ọ bụrụkwa na ọ bụ mmụọ ka m na-agọ, na nchekwa ji echegharịa maka na m ga-eketa oke n'ọkụ ala mmụọ. Mgbe bịa jụọ nwoke a ajụjụ, si ya, nwanne m, dịka okwu si wee dị kịta, ama m na mụnwa na-ekwu okwu ebe a, eleghị anya na m maara ihe m na-ekwu, gị nwa na-ekwukwe na ị maara ihe ị na-ekwu. O nwekwara ike ọ bụrụ gị nwa ga-atọghata m. Kedu ụka gị nwa na-eje nna? O wee sị m na ya na-eje Katọlik. Wee sị ya, thank you, mana ka m jụọ gị ajụjụ. Si ya, ọkwa ịgụrụ katikizim gị ọfụma? Sị m, ee. Si ya, ka m jụọ gị katikizim. Njụọ ya, si ya, onye bụ Chukwu? Ọ sị m na Chukwu bụ mmụọ, na ọ kasị akasị, na ọ bụ onye ji aka ya dịrị n'onwe ya, na-enwere isi mbido nke o ji enwe isi njedebe, bụrụ isi ose bụ ụwa nke ihe niile. Wee chịa ọchị. Nsị ya, na mbidogodu na ihe iji ọnụ gị wee kwu bụ na ese na Chukwu bụ mmụọ. Mụnwa wee gwazie gị na ọ Chukwu ka m na-efe, i wee sị m na m bụ onye ọgọ mmụọ. Ọ bụrụ na m bụ onye ọgọ mmụọ, ngwakwa gị na m na-efe Chukwu. O nwere ihe dị iche na ya? Chukwu bụ mmụọ, Chukwu ka m na-efe, mmụọ kwa ka m na-efekwa. Ọ bụrụkwa na ị na-ekpere Chukwu, believe you me, ọ mmụọ ka ị na-efe. Ị bụ onye na-efe Chukwu, marakwa na ị bụ onye na-efe mmụọ, ị bụ onye ọgọ mmụọ. Otu a, abụ m onye ọgọ mmụọ, ya bụ onye na-agọ Chukwu. Ọ ihe m bụ. Gị onwe gị bụkwa ya ma ọ bụrụ na ọ Chukwu ka ị na-ejere ozi, ma ọ bụrụ na ọ Chukwu ka ị na-efe ofufe. O nwekwara ajụjụ ọzọ m jụrụ nwoke a. Ajụrụ m ya, sị ya, ọ kwesịrị ịma katikizim gị ọfụma? Ọ sị m, ee. Njụọ ya, sị ya, onye kere gị? Ọ sị m na ọ Chukwu kere ya. Nsị ya, maka gịnị ka Chukwu ji kee gị? Ọ sị na Chukwu kere ya ka ya mara ya, ka ya fị ya n'anya, ka ya wee fee ya n'ụwa, ka ya wee nwee ike binyere ya na aṅụrị ebebe n'ụwa ọzọ. Ụmụ Chineke, mụ na nwoke a onye na-achọ ibu ya okwu. Unu nụrụ ihe niile ọ sị na Chukwu kere ya ka ya bịa mee, na Chukwu kere ya ka ya mara ya, ka ya fụ ya n'anya, ka ya fee ya n'ụwa, ka ya wee binyere ya na aṅụrị ebebe n'ụwa ọzọ. Mụnwa wee sisi ya na m na-efe Chukwu, o megidebe m, gwaba m okwu ọjọọ, si na m ga-eketa oke n'ọkụ ala mmụọ ma ọ bụrụ na m echegharịkọ.
mana m gwara ya na Chukwu ka m na-efe mana ya nwere jirigo ọnya kịta sị na Chukwu kere ya ka ya wee mara ya wee fee ya ofufe. Enweghịkwa mgbe o ji sị m na Chukwu kere ya ka ya wee jebe ụka wee jee ụka na ọhụrụ ụka ka ya ga-anọ wee chọta Chukwu. Enweghịkwa mgbe o ji gwa m ya otu ahụ. Ụmụ Chineke, anyị kwesịrị ịmara ndị anyị bụ, maka na ihe gbasara okpukpere ụka a na-eje eje ụka emego anyị wee si na mmadụ pụọ, wee si na ndị anyị bụ pụọ, wee nwee ike wee webanye onwe anyị n'ime ahụhụ kachasị ahụhụ nke anyị na-amarozi otu anyị ga-esi wepụta isi anyị na ya n'ụbọchị tata. Gịnị bụ ụka? Mkparịta ụka. Ebe ọbụla mmadụ nọ wee kparịa ụka ka bụ ụka ka o jere. Asụsụ Igbo na-enye anyị nsogbu. Anyị amaghị ihe anyị na-eme, anyị amaghịzi asụsụ anyị amaghị ihe asụsụ anyị pụtara. Asụsụ be nna m sịrị, gị na mmadụ na-ekwu okwu ajụ ka ihe na-eme shi anyị na-abụ ụka. Ya bụ na anyị na-akpa nkata. Ihe ụka pụtara bụ naanị nkata, ya bụ ebe a na-eje nọrịa. Ka anyị jee ụka pụtara ka anyị jee nkata. Gee m ntị ọfụma, na ọ bụrụ na ị chọrọ ige ntị n'ihe anyị na-ekwu n'ụbọchị nke tata, gee ntị n'ụka ka ị bịara, maka na mụ na gị ga na-akpa nkata kịta. Anyị na-akpa ụka. Enwere ihe m chọrọ ka m gwa gị nwanne m. Ọ na-agba afụ mmadụ dịka otu a na-agwa gị okwu a kịta, ịghọta gị ebe m na-eje. Ngwa ngwa m sị na m adịghị eje ụka na Chukwu ka m na-efe, ị ga-ebido ịgbaga ọsọ, nwaanyị a na-ekpere arụsị o, nwaanyị a na-ekpere arụsị o. Mana ka m jụọ gị ajụjụ, gịnị bụ arụsị? Kedu ihe bụ arụsị? Ajụọ gị ihe bụ arụsị, kedu ka ị ga-esi wee kọwanwu ya? O nwere otu ọzọ ị ga-esi kọwaa ihe ọbụla bụ arụsị na-abụrụ na onye na-anaghị eje ụka. Ya ka ndị ala Igbo kpọziri arụsị, onye na-anaghị eje ụka, onye ahụ na-efe arụsị maọbụ onye ahụ na-ekpere arụsị, mana ị maghị ihe bụ arụsị. Ka m gwa gị eziokwu, ọ ka bụkwa Chineke, Chukwu nna pụrụ ime ihe niile bụ arụsị. Ọ ya bụ arụsị. Ọ bụrụ na ị mara ọmara ya n'ụbọchị tata, enwere mmụọ n'ala Igbo afọ ya bụ arụsị. Jee jụọ nna gị na nna gị ma ọ bụrụ na nna gị ka dị ndụ. Ọ bụrụ na o nwere mmụọ obodo unu asị gị na afọ ya bụ arụsị, ma ọ bụ na fon ka ị gwa m sị m na m dara ihe a m kwuru. Akara eji enweta m bụ 080 35 15 1993. Kpọọ m na fon sị m na nna gị sị na afa mmụọ dị otu a n'obodo unu na ọ bụ arụsị bụ afọ ya. O nwere mmụọ bụ arụsị, o nwere mmụọ bụ arụsị. Ihe a na-akpọ ihe ọbụla edebere maọbụ ewubere ewube maọbụ ihe ọbụla ebe ahụ na-akpọ arụsị, ya na-akpụ ya bụ mmụọ, ọnụ mmụọ. Ndị Imo steeti na-akpụ ya agbara. Onye na-agọ ọnụ mmụọ anwa bụ agbara ka ọ na-edokwa. Ọ bụrụ ya bụ arụsị. Arụsị bụ asụsụ ndị Igbo, asụsụ Igbo ka ọ bụ arụsị. Ihe arụsị pụtara bụ emerukwana. Ọ bụrụ na asị gị na ebe a bụ ebe dị nsọ, na-adị emerukwa ya emeru. Ihe ọ pụtara bụ ị na-etinye isi ebe ahụ, ya ga-asị emerukwa n'ebe ahụ, arụkwa n'ebe ahụ. Arụsị ana. O nwere ndị bụ ha chọọ isi mmadụ emesi n'ihe a, ha sị onye ahụ emesi. Onye bụ arụsị na arụkwana. Onye ha arụsị pụtara. Maka na eriri mụ na gị eri, richaa anyị, enye ha anyị chenji. Ihe nchọ ka m kọwara gị n'ụbọchị tata bụ, o nwere mgbe a nọkọtara n'ụlọ ụka, mụ onwe m ejego ya bụ chọọchị. Ịgwa gị eziokwu, ejego m chọọchị, jee ya n'ebe a na-agwa anyị pụta anya na-ekpe ekpere against ancestral spirit. A sị m na anyị na-ekpe ekpere against ancestral spirit. Kedu ihe bụ ancestral spirit? Oge anyị na-ekpe ekpere anyị amaghị ya, mana ha nwarịrị anyị mere anyị na-ekpe ya n'ihi na asị na aka mma n'oyibo. Ancestral spirit, ịnụ ya isi ga-ebuo, akpata oyi agwụọ gị, ahụ ga-ama jijiji. Ị na-ekpe ekpere against ancestral spirit maka gịnị? Maka na ị mara onye bụ. Onye nwadebere anyị n'ọnọdụ anyị nọ n'ụbọchị tata. Ancestral spirit, ihe ọ pụtara bụ mmụọ nke ndị nna nna. Ọ kwa ihe ancestral spirit pụtara. Mgbe ị na-eke ancestral spirit agbụ,
ka ị na-eke onwe gị agbụ nwanne m, ka ị na-eke ihe nweta gị agbụ, maka na ọ bụrụ eziokwu na anyị ekwuwe okwu dị iche iche, sụọ asụsụ ọjọọ dị iche iche, wee sị na onye nwụrụ anwụ anwụsigo, ya bụ na nna gị maọbụ nne gị maọbụ onye mụtara nne gị maọbụ onye mụtara nna gị nwụrụ anwụ na ọ nwụsigo, ọ bụgo forever, ka echefuo ya, nke ya agago nwezi ihe eji eme, ya chebezie na onye nwụrụ anwụgo. Ajụjụ nwere wee nye gị wee bụrụ nwanne m, mgbe ahụ ị na-asị na onye ahụ bụ nne nna gị maọbụ nne nne gị na ọ nwụgo, na onwezi ihe gbasara gị na ya, na onwezi ihe dị ka ya n'elu ụwa, ị ma ihe kpatara o ji bụrụ na ime omume dị otu ahụ nwebe nnukwu problem, na-enwe nnukwu nsogbu na ndụ gị mgbe ị jụrụ ancestral spirit maọbụ na-eke ha agbụ, bụ na ọ bụ imechaa ya ijeje zaba Monica, ijeje zaba Cecilia, ijeje zaba Thomas, ijeje zaba John, ị na-aza ya na-aza Janet, ihe niile a niile, afa ndị a niile nwere ndị ha bụ afa ndị ọcha. Ndị ọcha ụfọdụ n'ime ha nwere meaning, ụfọdụ n'ime ha enweghị meaning, maka na ajụọ gị gịnị bụ Janet tata ị maghị ihe ọ bụ, mana jee Google lụọ ya na fon gị ka ife ihe ọ ga-agwa gị. Janet simply means small Spanish horse, ya bụ obere ịnyịnya nke ndị Spain, ọnya ka Janet pụtara. Ajụọ gị John ọ pụtara gịnị, jee Google lụọ ya. John enwero meaning, ihe ndị na nna m so wee zaa ya ọ John bụ afọ ya, mana o nwere meaning nne maọbụ nna. Ihe ọ pụtara bụ toilet, ya bụ ebe ahụ a na-eje anyụ nsị, ihe na-enweghị ihe ọ bụ, ọ ya ka John pụtara. Ofu onye ka mụ na ya na-ekwu okwu ofu mbọsị, ọ sị m na nsogbu ya niile malitere, mana ya amarọ, ọ na-eso ya kemgbe ya ji bụrụ nwata, ya amaghị na ọ site na onye agụrụ ya. Nsị onye agụrụ gị? Ọ sị m nsị onye ka agụrụ gị ihe ahụ? Ọ sị na onye agụrụ ya bụ nne nna ya. Sị nne nna gị ka agụrụ gị afa ya? Ọ sị a sịkwazi na ọ ya nwa nọrịa ụwa. Nsị a gịnị bụkwanụ aha nne nna gị ahụ? Ọ sị m na ọ bụ Ọbaji. Nsị Ọbaji? Ọ sị m nsị Ọbaji? Ọ sị m nsị a mana Ọbaji ahụ ka a na-akpọ nne mụtara nna gị ruo mgbe ọ nwụrụ, ya ọ dịgide ndụ wee nwụọ. Ọ sị m oluzi ka agụrụ ya gị nwa, o megidebe gị mba afọ ahụ? Sị sị a kedu ihe iji wee kweta na ọ bụ aha ahụ na-emegide gị, na ọ ya bụ nsogbu ị nwere kemgbe ndụ gị? Ọ sị m na ihe ya ji wee mara na ọ bụ aha a na-emegide ya bụ na a bịara ihe na-esiri ya ike n'elu, na-esiri ya ike n'ala, na-eme ya nke a na-eme ya nke ọzọ, wee jụọ ya sị ya imego nke ahụ akpọrọ baptizim? Ọ sị m wee jụọ ya sị ya kedu ihe bụ aha baptizim gị? O wee sị m na ọ bụ Veronica. Nsị ya Veronica? Sị m nsị ya nke pụtara gịnị? Ọ sị m na ya amaghị ihe Veronica pụtara, kama na ọ sent, na Veronica bụ sent. Wee sị eziokwu? Ọ sị nsị ya bụ Veronica ọ sent? Ọ sị m nsị amaghị ma ya asịgoro gị kọwaa ihe ọ pụtara, ị marị? Ọ sị m mba na ya mara ihe ọ pụtara. Wee sị egwu gị isiokwu, wee sị ya nwoke ga njụkwa ọzọ, kemgbe ahụ ị mechara baptizim wee zaa Veronica, nsogbu gị ọ bụ ọkago mma? Ọ sị m na ọkabeghịkwa mma, na ọkabeghịkwa mma, kama na ya ka na-agbagharị na vileji, ka ya jeje ka ya mee ka ndị be ha wepụ ya aha ahụ, wepụ aha ahụ n'elu isi ya, aha nke nne nna ya ahụ abara ya n'elu isi ya, na ọ bụ ya nwa ga-eme ka Veronica ya ahụ wee rụzie ọrụ n'isi ya ọfụma. Wee sị oke, dịka Ọbaji ahụ si wee bụrụ asụsụ obodo unu, ị maara ihe Ọbaji ọ bụ pụtara? Ọ sị m na Ọbaji bụ ebe ndị be ha na-edebe ji, ebe ndị be ha na-edebe ji n'ime ọba, n'ọba ebe a na-edebe ji n'ime ọba. Nsị Ọbaji ọ na-akọwa na ọba ebe ahụ a na-eke ji bụ ihe afọ ahụ pụtara? Ọ sị m nsị oke, aghọtago m. Mana ụmụnna, o nwere ihe unu fụrụ n'ime okwu a? Ọ maghị ihe Veronica pụtara, mana ọ mara Veronica bụ onye nsọ, mana ọ maara ihe Ọbaji pụtara. Ọbaji, gekwanụ ntị ọfụma na enwere ihe chọrọ ịkọrọ unu. Unu ama na enwere ụfọdụ nwoke na-eme ha lụọ nwunye ha, ha na-akpọ nwunye ha obi m ahụ
ndị mmadụ a na-akpọzi nwaanyị ahụ obi dị ya. Mmadụ dị ndụ ọ ga-asị na obi dị ya na ọ ga-acha afa na ọnya nwa na-eso ya na ọya mere ya ji wee na-enwe problem. Unu mana o nwere nwoke na-apụta ọlụọ nwaanyị dịtụ ụdị mbọ nwaanyị ahụ na-agba n'otu nwaanyị a si dịrị ya n'obi, maka na anyị maara na mgbe gboo na ndị gboo na velu akụ na ụba ha karịcha ihe ọzọ. Ọba ji ahụ na-anọ ọdụ kebe maka na mgbe gboo ha dị enwe ego, mana a na-asị na ha nwere ihe, ha bụ ndị nwere akụ na ụba. Nke ọzọ bụ na ha nwere efi, nke ọzọ bụ na ha nwere ewu, nke ọzọ bụ na ha na-akọta ji. Ndị ahụ na-akọta ji ọfụma bụ ọba ji ha ka ha na-echerishi karịcha ihe niile. O nwere ike ọlụta nwaanyị ahụ abụrụ ọdịnobi ya, maka na ọbago na ọba ji ahụ bụ ihe kacha wee dịrị ya n'obi. Ọ na-akpọzi nwunye ya aha ọba ji m, nke pụtara ọba akụ m ya bụ ụlọ akụ ya. Akọkwana ihe ọba ji pụtara. Onye ka nwatakịrị nwaanyị a sị na ọba aha ogbo ya ahụ na-eme ihe na-eme ya, na ọba aha ogbo ya na-enye ya nsogbu ọ dabara n'ime ya. O wee bụrụ na nwatakịrị nwaanyị a bụ onye akpọrọ ọkpụkpọ oku ịrụ ọrụ nke Chineke. O wee bụrụ ọrụ nke onye nọrọ ụwa rụfọrọ ka ọ bịara ka ọrụ tọpụ ya bụ ọ bụ onye ozi, ọ bụ onye akpọrọ oku. O nwere kọl wee na-achụgharị ya ebe niile n'elu ụwa. Ọ na-agbagharị n'ekpere niile dị iche iche. O jechakwa agbapụ ya na o nwere kọl, o ji agwụ ya na o nwere kọl, mana adịghị agbazi ebe kọl ahụ si abịa. Kama na ihe na-emezi bụ ọ bụrụ na o jere bịa n'ihi na onye ahụ nọrọ ya ụwa na-esogharị ya. Nke mbụ, ọ chọrọ ka o cheta ya dịka onye nọrọ ya ụwa. Nke abụọ bụ ịrụba ọrụ ahụ. Ọ bụ ọrụba ọrụ ahụ obi na-enwe ike jụrụ. Ọ maghị ihe ya bịara n'ụwa na ya emebeghị ya. Ọ ya ka nwatakịrị nwaanyị a jeziri ndị ụka ekpere wee sị ya na enwere mmụọ nsọ gị bịa ebe a, enwere mmụọ nsọ gị bịa ebe a. Mmụọ ahụ bụ ajọ mmụọ, ọ bụ ifu spirit, a ga-agba ya ọkụ, a ga-eke ya agbụ. Nwatakịrị nwaanyị ebe ọbụla o jekwara n'elu jee n'ala, o jee ha n'ebe ọbụla ọ ga-eje afụkwa mmụọ ahụ so ya, mana agaghị ama mmụọ bụ ihe ahụ. Ebido kebe ya wee bido gbaba ya ọkụ. Ha wee megide nwatakịrị a ihe na-etinye na nsogbu every day by day until o wee jegide ije wee jekwute m. Mgbe o jekwutere m, gbapụ ya sị na enwekwara nwaanyị so gị wee bịa ebe a, mana nwaanyị ahụ nọ gị otu aka na nwaanyị a na-ewekwa iwe n'isi gị. Na-ekwu ya na onye nọrọ gị ụwa bụ ihe ahụ. Ọ bụ ebe o sitere wee kọwara m akụkọ a sị na nwaanyị nọrọ gị ụwa na-ewe iwe n'isi gị na ụmụ ihe ọ chọrọ ka ime nke ị na-anaghị eme. Ị ma na ị nwere ọkpụkpọ oku. Ekwenye ka nwaanyị a na-ekwukwenye n'elu isi gị kịta. Nwatakịrị a wee bido kọwara m ihe ndị a m na-agwa ụlọ ebe a kịta. O wee sị na ọ bụ afọ ogbo ya na-eme ya ihe, mana Veronica nke ọ na-amarọ ka ọ sị na ọ bụ senti. Ogbo ya bụ onye nwụziri nna ya bụzi ekwensu. Nwaanyị mụtara nna mụrụ ya amụ bụ ọ bụrụ na ọ bụrụ nwaanyị a agaghị amụ ya ma ka ọ sị na nwaanyị ahụ bụ ekwensu, na Veronica ọ na-amara onye ọ bụ senti. Unu afụ na anyị amaghọ ndị anyị bụ. Unu afụgede ihe na-eme anyị sitere. Anyị kwesịrị ka anyị mara onye anyị bụ ọfụma, ka anyị mara ndị anyị bụ ọfụma, maka na anyị mara ndị anyị bụ ọfụma, anyị amara ka anyị si egbo mkpagbu anyị. Ọ bụrụ na ị maghị onye ịbụ nke ọma, ị gaghị ama ebe nsogbu gị nọ wee bido, maka na ị ga-adị ka onye mmiri bidoro ịma na-amaghị ebe mmiri bidoro ịma ya, ị gaghị amakwa ebe ọ kwụsịrị. Nne nna ya bụ ekwensu, mana Veronica bụ senti. Enwe ihe chọrọ ka m kwuo. Ancestors, a na-ekpe ekpere against ancestral spirits, mmụọ ndị nke nna nna. Ị na-ekpe ekpere against mmụọ nna nna gị ha, kedu ndị kpọpụtara gị ụwa? Kedu ndị iso wee bịa ụwa? Ọ bụrụ na ọ bụrụ ndị ahụ, ị ga-ama na elu ụwa na-eme exist. Ị ga-abụ mmadụ. Mana cheta, ihe nchọ ka m kọwara gị. A na-akpọ St. Augustine, na-akpọ St. Anthony, na-akpọ senti niile. Ndị ahụ niile ka ndị ọcha kwuru na ha bụ senti. Mana onye si na nna nna gị ha sị gị gbawara ha ọsọ na ha anwụgo, na ndị ahụ adịghị emezi exist, na ha niile bụ ekwensu. Ikwete na nna gị nwụrụ anwụ, na nne nne gị na nna nna gị nwụrụ anwụ, na ha bụ ekwensu maka na ha anwụgo, na ekwensu ka ha bụ. Ijezi eje na ekpere St. Anthony, mgbe ahụ iwe agba ndị nna nna gị ha. Ọ bụrụ na ịjụgo ikwu okwu maọbụ ịjụgo ichete ndị ọbụla nwụrụ anwụ, hapụzie ichete ndị bọdụ nwụrụ anwụ na ndụ gị. Ekwutezina okwu maka onye nwụrụ anwụ, azazi n'afa ndị nwụrụ anwụ.
asasị n'afa ndị nwụrụ anwụ. Ị maara na ụfọdụ ndị ka afa nna ha bụ Nweke. Ịjụzie ha tata, ha sị gị na aha ha bụ Ngozi Nwachukwu. Ọ dịkwa mma, anyị ma na Chukwu bụ onye nwe anyị pụrụ ime ihe niile. Ịza afa ya ọ dị mma, mana ọ bụrụ ya bụ afa nna gị na-aza. Ịzabazie Ngozi Nwachukwu, zabazie Johnson Nwachukwu. Nwanyị na afa gị bụ Ekene dịrị Chukwu Nweke, mana ihe na-azazi tata bụ Johnson Nwachukwu. Mbọsị ngozi ga-esi n'aka nna nna gị ha bịa ga-achọrọ gị bịa, maka na ngozi anwa bụ ihe ọ na-achọta bụ Ekene dịrị Chukwu Nweke ka ọ na-achọ, mbụ mmụọ ozi bụ ngozi ahụ wee na-abịa. Ọ na-achọ Ekene dịrị Chukwu Nweke, mana ihe ọ na-afụ bụ Johnson Nwachukwu. Nke mbụ bụ na afa gị abụghị Johnson, nne na nna gị abaghị gị Johnson, nne na nna gị afa nna gị ma ọ bụ nna mụtara nna gị abụrụ Nwachukwu, na afọ ya bụ Nweke. Ọkwanụ nwa ahụ chọgharịcha gị ọfụrọ gị, ọ tụgharịa jebekwa ebe ọ na-eje. Maka gịnị? Maka na afọ ya bụ Nweke.